na-enye gị n'ịdịrị anyị na mma. Ị mere ka agba ogologo ụzọ a niile ma lụrute n'udo. Anyị sị gị ndewo. Nwanne ya nwoke, Brother Soul, ezinụlọ a bụ ezinụlọ ị maara nke ọma na-anọchite anya Chimex, where were you? Chimex, come. Come say it. Looking on that side. Ezinụlọ a na-ekele gị. Ezinụlọ a na-anabata gị. Lee ọbụnadị akwa nke Mazi Frank na ezinụlọ ya. Na ịbụ ndị ọbụla ịka wee na-asị gị ịlọ. Otu aka ahụ lee mmanya ya na ya so. Anyị na-asị gị ịlọ. Chineke emeela. Ndewo Mazi. Do you still have any comment to make? Do you still have any other? No. You have said it all. Ilo Mazi, ilo. Ndewo. Ogaranya mmadụ. Omelu nwanne. Omelu ụmụ ogbe. Ndewo. Oke ọgaranya. Ndewo. Thank you. Those are not. Are you coming? House. No, yeah. Yala direct to the Direct to the house. No more main road. Direct to the house now. This is the last.
Mazi. Oh, n'aha Jesus. Amen. Onye nwe anyị na Chineke anyị. O dere aha gị. Ebe i mere ka dede anyị na-arute n'ụlọ ya n'udo. Kwe ka ezinụlọ ya gbazuo ịnabata ya. Anyị na-ekene gị sị gị nara ekene n'aha Jizọs. Onye nwe anyị na Chineke anyị na-ekene gị n'ihi ihe ọma i mere anyị. N'ihi ngọzi nke ị gọziri nna anyị. Ya bịa ogologo ndụ ya niile. Wee mere anyị ihe ọma niile o mere n'ụwa na mba niile dị iche iche ebe ọ gara. Wee jechekwa wee nata n'obodo nke ya, bata n'ụlọ nke ya n'udo. Onye nwe anyị nara ekene anyị n'aha Jizọs. Maazị, anyị na-asị gị nnọọ. Dede anyị ịlọ. Amaghị otu anyị ga-esi wee kene Chineke n'ihe gbasara gị n'ihi ebere o mere anyị n'isi gị. Kama anyị na-asị gị ndewo n'ihi ezinụlọ nke ị nyere anyị. N'ihi ụmụ niile nke ị mụrụ, ukwu na ibe dị ka ị nwere. Ezigbo ndụ nke ị biri n'ụwa na ezi omume nke anyị na-amụta n'aka gị ndị ihe ị gosiri anyị. Ihe gị dị anyị mma. Anyị ma na ị nọ n'aka nri nke nna ugbu a na-ezu ike. N'ihi na iwe ezigbo mmadụ. Ị nwere obi dị ọcha. Ị nwere obi ebere. Ị naghị achọ ihe na-emegide ụmụ ogbenye. Anyị anụtụbeghị ebe ị zọgidere nwa ogbenye ụkwụ. Kama ọ ibulite ihe elu ka ị na-emelite dịka akwụkwọ nsọ si wee kwuo. N'aha nke ezinụlọ a Ogbonnaya na Okereke Ijeokwu na Okorabi, anyị na-asị gị nnọọ dede nnọọ ịlụ na be gị. Anyị ji aha Chineke na-arịọ gị ka ihe niile ga-eme n'emume a ka ọ gara anyị n'udo, ka anyị ghara inwe ọgbaghara ọbụla. Onye ọbụla ga-ewetara anyị esemokwu ọgbaghara, biko si wepụrụ anyị ya. Anyị achọghị onye ahụ ebe a. Anyị chọrọ ka ihe niile anyị ga-eme ebe a dede ka ọ gara anyị n'udo dịka otu ndụ gị si wee dị. Anyị arịọ n'aha Kraịst onye nwe anyị. Akwa ezinụlọ gị ji wee na-ekpuchi na-asị gị nnọọ dịka otu omenala anyị si wee dị. Maazị, ka anyị ji wee na-ekpuchi na-atụkwasị n'elu ngọzi niile ụmụ gị na-enye gị. Sị gị ndewo. Ọ dịkwa mmanya ha wetara sị ka anyị wee na-atụrụ ndị iche ka ha wee obi na-adị ha mma. So ebe irutebere n'ụlọ ebe a, anyị amaghị ma anyị ka ga-akwụ ya.
Okay. I'm a chacha, and I'll pour any permission. I got fair and body and your man. They will match. You know, now Jesus. Amen. Mazi, for your journey good fellow. Since so, when you learn, when you're ready, you were no 90 years, 90 days. He got fed and Papa, you know, Mama, you know. Why will we not be happy? Somebody should come and tell me. We are happy. Amen. The whole of it. Yes, so. What did the land? Did the long? I don't think I do this. Amen. Amen. Thank you. Amen. Amen. Brother Solomon. Hello, brother. My one hello. Therefore, Mazi. Or they bend there, we can hand them one. Soro. Or they young Kutara. Only with I, no need to other one always die. Only with them. Only one. You call a brother. There we are now carry a bin at Devon Dormer. Always one name. Because Jen Kama, always gender. Driver, you help find this way out. Don't worry. Sorry. Oh, you are home. You are home. Okay. No. Is it going towards outside? Let me see. Okay. That's fine. Lema, Buare, she goes there never before any other. Those here, who know before any other. Okay, because the shows Ogbonnaya Jesus. N'ike n'ọbara Jesus. Anyị na-ekele gị eze ebube.
anyị na-aja gị ma anyị na-asọpụrụ gị onye mere ka ebulagịsị nwanne anyị. Anyị na-ekele gị na mmeso ọma gị n'ebe ezinụlọ a dị. Anyị na-ekele gị na-asị gị na ekele na otu n'aha Jizọs. Ya nọnyere anyị ihe ndị fọrọ ime eme ihe niile n'udo ịdị n'otu n'ịhụnanya ma weghachiri gị ekele weghachiri gị otu. Ezinụlọ a dị gị n'aka. Chebe kpuchite ezinụlọ, lekọta ezinụlọ, nara otuto n'ihe niile, nara ekele, nara nsọpụrụ n'aha Jizọs. Sisi. Just they carry a camera. No, no, This way, this way, this way. Okay, guys.
No, we are carrying from here. We are carrying from under. We are carrying from under. Under. From under. If you're on CC, start turning. Follow CC. Lift it up. Mind the camera. Mind the camera so you don't mind the camera. Mind the Straight. This way. Left. If you're left. Left. Yeah, this way. Yeah, left. It's okay. Space. Okay. Remove your horse. It's okay. It'll be fine. Family take a picture. Okay. With the uniform. easier moving than Welcome. Okay, okay, let's snap and then over there one first. Sir, come closer. Mommy, lie here.
The person that's about. You don't have No, not you. But I see that. Alright. Okay. That like, what grade of it? I think it is. Okay. Thank you so much. They want to take pictures. I don't know what Chini Wait, not complete. How was that? They want to take pictures on you. Mommy, they're okay. I'm coming, they're fine. Where's Chini? It's okay, take I'm waiting. I'm waiting. Mimi, please. Okay. I'm waiting for Chinyere because you have to do this on your way again. So let's just wait. So I think we can catch a bit of outside. Come on, capture us.
elder brother to the deceased. His name is Alji. And I'm Shedra, the cousin. First cousin. Ega
Worthy is the Lamb. If you are for this same song, take a proper position and bring out your green book so that we can start. Let us organize ourselves and begin. People have started coming and going. So take your seat, comport yourself, bring out your green book. Let us begin. If we are we begin this sing song in the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Let us pray. In the mighty name of Jesus.
Father, your people are here gathered as Christian people. In a time like this, we gather to console one another. Anyị na-ezukọta n'ihi nlọta nke arụ nwanne anyị nwoke bụ Injinia Mazi Solomon Ogbonnaya. Onye lọtara n'etiti anyị n'ụzọ pụrụ iche. Ya mere a na-akpọku gị mmụọ nke Chineke, ike nke Chineke, ebube nke eluigwe gbadata n'etiti anyị. Ya were ọnọdụ gị. Ndị mmụọ ozi bido irugharị ọbụna na ezi ya ugbu a. Chineke ka ahụta ike gị ka ọ na-agagharị n'ezi ugbu a. Wee ka mgbe anyị na-ele anya n'okwu nsọ gị site n'abụ, ka mgbe anyị na-atụgharị uche, ka nkasi obi nke eluigwe site n'eluigwe rịkwasị ezi ya n'aha Jizọs. Wee ka mkpụrụ obi niile, anụ arụ niile, mmadụ ọbụla batara n'ebe a nweta mmetụta aka nke Chineke. Wee ka mgbe a ga-emechi ihe niile ka enye aha nsọ gị otuto ma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Mfe akwụkwọ abụ gị ka anyị malite n'atụfu iwu. Abụ 181. Igbo hymn book numbered 181. Onye nwe anyị, ebe obibi ka gị onwe gị buworo anyị n'ọgbọ niile, Chukwu inye aka anyị na mgbe ochie, olileanya anyị ugbu a. 181. Go. Chukwu inye aka anyị na mgbe ochie, olileanya anyị ugbu a.
abụ 195 abụ 195 Chukwu m ka m nọ nso gị nọdụ nso gị Go. Anyị na-aga n'ihu n'ebuku Chineke abụ ka anyị na-abụ abụ 185 abụ 185 lee Chineke bụ nzọpụta m ga-atụkwasị ya obi kara ịtụ egwu na-atụkwasị ya obi gị ma ọ bụ na-anọ na-atụkwasị ya obi gị ma ọ bụ na-anọ ọnọdụ ị ga-abụ onye mmeri Chukwu ga-alụ
Ala anya na abụ 184. Abụ 184. Site n'ịhụnanya Jizọs ọ ga-adị mma. Ebere ya enweghị mgbanwe, ọ dịwo mma. Abụ 184. Go. Site n'ịhụnanya Jizọs ọ ga-adị mma. Ebere ya enweghị mgbanwe, ọ dịwo mma. Ọbara ya dị oke ọnụ, amara ya zuru oke, aka na-echebe anyị dị ike, ọ ga-adị mma. Ma anyị na-agafe n'ime ahụhụ, ọ ga-adị mma. Nzọpụta nke anyị zuru ezu, ọ dịwo mma. Anyị kwere Chukwu nwee ọṅụ n'ime Kraịst, anyị ga-amị mkpụrụ Mmụọ Nsọ na-edu anyị n'ebe nsọ, ọ ga-adị mma. Anyị na-ele anya echi ọma, ọ ga-adị mma. Okwukwe na-apụ n'ahụhụ, ọ dịwo mma. Anyị dabere n'ịhụnanya na Jizọs na-egburu anyị mkpado. Anyị dị ndụ, ọ bụ anyị nwụrụ, ọ ga-adị mma. Ka anyị lee anya ihe ọgụgụ nke mbụ ga-etinye n'akwụkwọ Job. Job chapter 14. We are reading verse 1 to 14. Job chapter 14, verse 1 to 14. I have English Bible with me, so I will read it in English. Job chapter 14, verse 1 to 14. Man who is born of woman is of few days and full of trouble. He comes forth like a flower and fades away. He flees like a shadow and does not continue. And do you open your eyes on such a one and bring me to judgment with yourself? Who can bring a clean thing out of an unclean? No one. Since his days are determined, the number of his bones is with you. You have appointed his limits that he cannot pass. Look away from him that he may rest, till like a hired man he finishes his day. But there is hope for a tree. If it is cut down, that it will sprout again, and that its tender shoots will not cease. Though its roots may grow old in the earth, and its stump may die in the ground, yet at the ascent of water it will bud and bring forth branches like a plant. But man dies and is laid away. Indeed, he breathed his last, and where is he? As water disappears from the sea, and the river becomes parched and dries up, so man lies down and does not rise.
If the heavens are no more, they will not awake, nor be rose from their sleep. Oh, that you would hide me in the grave. Worthy is the Lamb. Thank you for the life. Let me plead with the young people. Don't divide the house. We are now in control, not you, please. Do you hear me? Please, you are making a noise. Job chapter 14, I am at verse 13. Oh, that you would hide me in the grave, that you would console me until your wrath is past, that you would appoint me a set time and remember me. Verse 14, the last. If a man dies, shall he live again? All the days of my hard service, I will wait till my change comes. This is the word of God. Let us continue in this same song service as we take our next song, Igbo hymn number 188. In 188. Ya tụlee egwu na-ele anya Chineke, ọnụ isu ube gị na-akwa gị, ọ ga-ebulite. Atụla egwu na-ele anya Chineke, n'ime nsogbu ụwa, ọ na-akwara ya ụzọ, chere mgbe ya abalị ka ga-ebi n'ụbọchị ọnwụ. Ọ na-achị ihe dum, ha na-anụ olu ya, ọnụ ya niile bụ ngọzi, ụzọ ya bụ ihe. O setịa aka ya, gịnị ga-egbochi ya mgbe ọ ga-alụrụ ndị ọgụ, onye ga-emegide. Were ihe dum eze, ọ na-arụpụtara, ọ ga-eduga anya ịgasị ihe aka ya ra. Amen.
Igbo hymn book number 191. Abụ 191. Abụ 191. Udo dịka osimiri na-elu n'ụzọ m, mgbe nsogbu bịara ka edelie. Udo dịka osimiri na-elu n'ụzọ m, mgbe nsogbu bịara Revelation chapter 21, verse 1 to 4. Revelation chapter 21, verse 1 to 4. Now I saw a new heaven and a new earth. For the first heaven and the first earth has passed away. Also there was no more sea. Then I, John, saw the holy city, New Jerusalem, coming down out of heaven from God, prepared as a bride adorned for her husband. And I heard a loud voice
The Bible says, behold, the tabernacle of God is with men, and he will dwell with them, and they shall be his people. God himself will be with them and be their God. Verse 4. And God will wipe away every tear from their eyes. There shall be no more death, nor sorrow, nor crying. There shall be no more pain, for the former things are passed away. Worthy is the Lamb. We are continuing in this song service as we take our next hymn book, Igbo hymn book numbered 175. Abụ 175. Igbo hymn book numbered 175. Nna, esetere m gị aka ma amaghị m onye ọzọ. Iwezuga onwe gị na-arụ m ole ebe ka m ga-eje. Na esetere gị aka amaghị m onye ọzọ. Iwezuga onwe na-arụ ole ebe ka m ga-eje. Ekwerewo Jizọs nwụrụ n'ihi ọbara ya dị oke ọnụ ka m ga-ejikwa na njọ. Lee ahụhụ Jizọs nwụrụ Jizọta na ọnwụ ebighị ebi. Ekwerewo Jizọs nwụrụ n'ihi ọbara ya dị oke ọnụ ka m ga-ejikwa na njọ. Jizọs ọ bụrụ na m ga-ekwe m ga-amata ike gị, ị ga-egboro ihe niile na mgbe ebere ka ekwerewo Jizọs nwụrụ n'ihi ọbara ya dị oke ọnụ ka m ga-ejikwa na njọ. Gị onye na-enye okwukwe ka m were anya m lee, nye m onyinye ahụ ka obi m ghara enwu. Ekwerewo Jizọs nwụrụ n'ihi ọbara ya dị oke ọnụ ka m ga-ejikwa na njọ. Abụ 183. Abụ 183. Okwukwe m dị na gị ma atụrụ ka abụ.
Go. Okwu dị na gị tụrụ Kalvarị zọta n'ụkarịrịọ ugwu a wepụ mmehie niile site n'ụbọchị taa mbụ ruo ka mara gị na-enye obi ike ọhụụ na-anụ ọkụ enwụrụ ịhụnanya bụrụ ọkụ dị nsọ na-emebi mgbe m na-awa ọnya ndụ n'etiti ahụhụ bụrụ onye ndu chụpụ ọchịchịrị hichapụ anya mmiri ekwela ka mkpafe n'ụzọ mgbe ndụ nka nrọ ga-agwụ n'osimiri ọnwụ ga-eruchikwa Jizọs ịhụnanya chụpụ ebumniile rue m n'elu n'udo onye nzọpụta. Amen. Oziọma, our gospel passage. The gospel as recorded by St. Matthew. The gospel as recorded by St. Matthew, chapter 27. Matthew 27. We are reading from verse 50 to 54. Matthew chapter 27, reading from verse 50 to 54. And Jesus cried out again with a loud voice and yielded up his spirit. Then behold, the veil of the temple was torn into from top to bottom, and the earthquake and the rocks were split, and the graves were opened, and many bodies of the saints who had fallen asleep were raised. And coming out of the graves after his resurrection, they went into the holy city and appeared to many. So when the centurion and those with him
who were guarding Jesus saw the earthquake and the things that had happened. They feared greatly, saying, truly, this was the Son of God. This is the word of God. Let us take our cue for a short homily. For a short homily, Igbo hymn book number 201. Abo 201. Igbo hymn book number 201. Apụghị na iwezuga gị enyi gị. Let us pray.
us pray. In the mighty name of Jesus. But I cannot do without you. I cannot stand by myself. So grant me the power of your Holy Spirit to come and possess me at this point and use me and speak through me. May your word comfort, O Lord. And may this be a word of consolation to console us who are bereaved and we who are weeping. Have your way at this time, O Lord, in the mighty name of Jesus. Amen. What is the Lamb? This is a sing-song night. It is meant to be solemn and then brief. And so I want to bring a brief word from the scriptures. But I want you to take note that the topic or theme I want to talk about this night are the wakekeeping of our dearly beloved father, brother, and friend, our in-law, Mazi, engineer Solomon Ogbonnaya. The topic tonight is life after death. Life after death. Life after death. I know this question will ring in the head of all of us. While sitting down here waiting for us to begin, I discovered various and many types of rituals that was going on. This points to the feeling and thought that there is life after death. We don't believe that when a man dies, it has ended. Worthy is the Lamb. And the good thing about this is that whether you are a Christian or you say you're an African traditionalist or you say you don't believe in God or a theist who say they don't believe in anything, yet there is a sense of the fear of death and the thoughts about after here what next, and the thoughts about if a man dies, where do he go? Ọbụma mmadụ anwụọ, ebee ka ọ na-aga? Aga nwere ndụ ma ọ bụrụ na ọnwụ gasịa. Otu a our brother hapụrụ anyị na-ebe akwa. N'ime obi anyị na-ebe akwa, there are images of him we are seeing, and there are feelings anyị na-enwe na-asị, can we see him again? It is very philosophical, but it is here with us. What is the Lamb? You can't dodge it. N'ikpere na Chineke na ikpe gị, ị bụ onye chọọchị na ịbụghị, ị nọ ebe a, ị na-eme isi ike, ị bụ nwokorobịa bụ gịnị? Mana anyị na-asị ọ bụ ma mmadụ anwụọ, ọ ga-adị ndụ gịnị ọzọ? I ga-ele onye ahụ ọ ga-adị ndụ ọzọ. N'ebe ahụ m gara gụọ na Job chapter 14 verse 14. Job chapter 14 verse 14 ka anyị mere amụkwu uche. Ebe anyị sị, if a man dies, shall he live again? All the days of my hard service, I will wait till my change comes. Worthy is the Lamb. Ọ bụrụ ma mmadụ anwụọ, ọ ga-adị ndụ ọzọ. Ya sị leenụ n'ime ahụhụ m niile, n'ime ndọlị m niile. Ya sị, aga m echere
till my change. All these words are deep. If a man dies, will he live again? In all my toiling, my suffering, said, I will wait till my change comes. Now, let me go philosophical or talk about hermeneutics by bringing in the belief of all of us here. We are all Africans. We were once African traditional religion before we changed into Christians. And some of us Christians. But if you look around, you see we are Christians. But the tenets of African traditional religion is still there and very hard to delete it from your heart or your lifestyle. I go to church. Mana akparama agwaziri na I go ndị Igbo, ụmụ Africa. Nọkwa hụ nga. What is the lamb? Ndị Igbo kwere. Ọ bụrụ na mmadụ anwụọ na ọ ga-adị ndụ ọzọ. Anyị nwa ụmụ Chineke kwere sị ọ bụrụ na mmadụ anwụọ ọ ga-emekwa gịnị? Ọ ga-adị ndụ ọzọ. Yes. Ihe niile anyị na-eme bụ isi na anyị kwere na onye anwụọla, but it is not the end. Na ọ ka dị ndụ. Anyị ahụghị ya sị na ọ dị ndụ anyị na-eri jiri ede. Anyị kwere na mmụọ ya nọ na-erugharị. That is the belief of the Igbos. They believe that ọ gaala nọnyere ndị ichie. Ọ lalala ala ndị mmụọ. Ya na nna anyị ha ndị nwụrụ anwụ ha aga n'izukọ. Anyị asị ka agba egbe onwe ike laba ya gwuru ha. Yes, mgbe anyị na-eme ihe ndị a, I laugh. Agụrụ m ya agụ n'akwụkwọ, agara m gụọ ya specially to support myself. Ka m nwee ike dị ka nwoke na-adị mgbe m na-ekwu okwu. Ekwesịrị m ịbụ Professor of African Traditional Religion na Calabar. N'ihi na mgbe m gara ịgụ theology, m gụọ ọtị ka m gụọ religious studies, ya wụ na University of Calabar. Then mgbe e dere nye nyere m dịka thesis ma ọ bụ project to write, ha nye the concept of resurrection in African traditional religion and Christianity, a comparative study. Mmee compare ntụle ha abụọ, okwukwe a ndị Igbo kwere na mmadụ nwụọ ọrụ ụwa, na nke ndị Kraịst anyị kwere na mmadụ nwụchaa osi n'ọmụmụ egene bilie. Mmalite gagharịwa agụmoke akwụkwọ onye gụrụ bụ akwụkwọ ụgụ, akwụkwọ ede, akwụkwọ ji na akwụkwọ ndị ọzọ. What is the lamb? Mgbe m na-emesa research m gburugburu ara ndị Calabar, ha gụchaa to my surprise ha gbaghara. Ha nye ọfọ gị nye A+. Ha gụọ akwụkwọ niile dị n'ụwa nye m as award. Akwụkwọ ahụ bụ akwụkwọ African Traditional Religion. Mbiti all those type of books. Ha sị enyere m scholarship. M bịa gụọ to doctorate degree in African Traditional Religion. Free na enyere m scholarship. On the ground that Nkocha ma bụ Professor of African Traditional Religion. Ndị a mee consult ndị enyi m na chọọchị ha si lenu ịbịara ịgụ theology to become a priest. You end up being a professor of African tradition. Ọ bụ ekwensu na-eme ihe a. Ndị a I rejected the scholarship. But somehow, I thought I would have continued with that course. Maybe I would have been somebody special. But I'm white mouth. Because I like the white man. I was reading just this morning, a Reverend Father, 70 years priesthood. That's the analogy. Because all that I go, all the particular thing all that I go under Igbo making, to Igbo say I hand me.
ya gụchaa ya ya ụkwara Reverend Fada na Chineke kpọrọ ya 100%, but na ọ kpọziri ya ka ya rụọkwara Chineke ọrụ ọtụrụ ụzọ ọzọ. And so sometimes too much bukuru can destroy. All the things they go down, I go and see. So no actually, but that's it. I go along. There's no confusion. I go along. That Nigerian laws go lawyer, but loyalty to white always go lawyer. What is the lamp? I see the lawyer here now. I was in the church last Sunday. Then my colleague at Adia said, that is 22 years in the bar. Tisonia said, I know you. You are my colleague. I laughed. I said, yes, you are in the bar, but I am in the church. They are all bars. What is the lamp? After we have 2 bars, the legal bar and the other bar where you drink beer. Bar is bar. What is the lamp? But today, I want to bring to your notice that all of us know that if a man dies, he will live again. Unundi was saying again over, okay? And in the church, say he will rise again. Resurrection, reincarnation. Hana, you also get all that. Naiman and how rising, coming back. Kunu sekwano elo wa bo ge taila fo wanyo nyeziu na moe ya de pagalwa enyo chala me a o nyo chaya kama hafi de nyo ni aga me all result ye nyo te o hare imo no gene confused. What is the lamp? Mana n'abalị a achọrọ m ime ka ịghọta na akwụkwọ nsọ mere answer the question. Ọ bụrụ na mmadụ anwụọ ọ ga-adị ndụ gịnị ọzọ? Akwụkwọ nsọ zaa ya. Aga m akwụsị ịza ya site na otu akwụkwọ nsọ si zaa ya. Ọ bụ otu m ga-esi aza ya. What is the lamp? Ịgụọ n'ebe ahụ anyị gụrụ Revelation chapter 7. Ịgụọ verse 9 to 7. Ị ga-ahụ otu akwụkwọ nsọ si zaa ya. N'ihi na mgbe John nọ na island of Patmos, ọ sị na ya hụrụ igwe mmadụ ka onye ọbụla na-apụghị ime gịnị egote ọrụ. Ha niile uwe ọcha na-abịa. Ndị a bụ ndị ole? Asọbụ ndị sitere n'ahụhụ. Anwụ nọ na-achagbu n'ọhịa Japụ. Ndị nọ na-arụ ụzọ, anwụ ọkụ na-ekokpọ ha anya. Na ndị a na-alọta. Ha na-alọkwute Chineke. Igwu nkwụ dịkwa na gịnị aka. Ya sị, anwụ agaghị achagbukwe ha ọzọ, okpomọkụ agaghị n'ihi na Chineke n'onwe ya ga-eduru ha gaa n'akụkụ mmiri nke ndụ. A ga na-ataju akpịrị ha site na mmiri nke ndụ. Ọnwụ abụkwaghị oke ha ma gịnị ọlị. Ọ otu akwụkwọ nsọ si ji nwayọọ na-asa ya. Ọ bụrụ na ịgụkwa Matthew chapter 50 to verse 20, and verse chapter 27, verse 50 to 54. Ị ga-akpa ahụ na akwụkwọ nsọ sakwara na mmadụ ọ ga-adịkwa n'ogene. Ana m agbapụ ọzọ ka m letu anya na ya ka m ike foto. Ọ ka m kọọ ya otu esi dee ya. Sị mgbe Jizọs nwụchara, a vụrụ ya eti n'ime ala akwa ya. Otu mgbe ahụ ọ bara n'ime ala, something happened. Ọchịchịrị gbachie ebe niile. A na-eti elebe n'ụdị ọchịchịrị nka. Mgbe ọchịchịrị dị otu a na-agba, e were ndị amị ma ndị polisi gbaa ili gbaa akụkụ ebe a gburugburu na-ele ọdụ onye ga-abịa buru ozi. Mana n'ime ọchịchịrị ahụ, something happened. Anụ ekwe eluigwe earthquake kpakpuru asọ gịnị na-eme? Mgbe aha bụrụ na oke mmadụ emere gịnị ala. Ike gị ike agbadala. Mana mgbe ahụ ọ dịghị n'eluigwe
ọ gbadara n'ala mmụọ. Anyị sịwa okpukpe na ekwe m na Chineke bụ na gịnị. Ya ebe a na-akọ anya sịrụ ọrịa dara n'ala gịnị. O si na ndị nwụrụ anwụ mee gịnị. Ọrịgo na gịnị. Isi mmadụ ma ọ ga-adị ndụ. Onye statịrị ya. Onye mere ka ọ dị ụta Jizọs. What is the lamb? Mgbe ahụ ọ dabara sị akwa mgbochi nke nọ n'ebe ịchụ aja mee gịnị. Wawa. Eme ka ihe zoro ezo pụta gịnị. Ọ bụkwa naanị mgbe ọ kwụsịrị. Mgbe ahụ ya mechara asị ili wee malitere eme gịnị na-agbawasị. Ala ọma jiji mee ebe niile eyiri mmadụ ma n'ime ahịa ma n'okporo ụzọ ma n'akụkụ obodo niile ili gbawasịa. Ndị nwụrụ anwụ sị gị niile mee gịnị. Ndị nọ n'ahịa na ndị nọ na-aga n'ụzọ si ahụ ndị nwụrụ anwụ mgbe ha si otu a na-eme gịnị na-agagharị ma ndị kara nka ma ndị ichie ha si nọ n'ili pụta na-agagharị na-agagharị. A na-egwu ya sọ gịnị mere asọ dị onye ha gburu. They kill somebody. That man seemed to be too powerful. And look at it, immediately he gave up his ghost. That is why all these things are happening. Hannah got, but Hagar for a few minutes, like 10 to 15 minutes, 20 minutes. How do you why you're making it? Large chapa in the They look at people, kind of, they will just confusing. Okay, Jesus, on that Jacka now, you can't I don't want to be more things that we are now more like and they didn't learn me ignorantly, not as if they understand. But all the Palende grew up what happened in the Akana. But they are faking the original. But there's nothing like oil original. Original is original. Take this of thunder. I will share I watch a pioneer. But only believe. What is the lamp? Come and then now we believe God. And I say, hey, no God, okay, what is the difference? What is the lamp? Give it all. Jesus gaa n'ime ala mmụọ. Gaa kwuo okwu Chineke n'ime ala mmụọ. Okwu Chineke wee tọpụ ndị na-ala ụra ọnwụ. Tọpụ ha na-abụ nke ọnwụ. Ha site n'ilu bilie ya mee test. Whether there is a resurrection. Mgbe ihe ga-adị ka ndị nwụrụ anwụ ga-esi n'ọnwụ mee gịnị. They come out. Gagharịa. Jesus, okay, I have done it. I have achieved it. Emerike gone. Onwelebe mmerigide. Onwelebe ihe ọgbụgba gide. I am now what's the elo dragon. What is the lamb? He proved it that it is clearly possible. Nande Brown is not making it. What is the lamb? Hallelujah. Yeah, we're getting that okay, Gigi. Need your own. If there is the resurrection of the dead, if Jesus has conquered death, there can be a test. Never will be it. But no one who I hear praise to design on a bomb. We get boogie now. Deep faith here. With them, yeah, faith here. And they bring more journey the guy to have a make a then. But I'm not sure. But the guy game make I had nothing. But when you know another, including your time in Google, and the worst for doing your man. Nobody can tell. But it's a sure banker. We all must die. The level are as if you can avert the inevitable. Then I got you. Then I marry to make all happen. Now that's the key. I want to watch her. I then borrow her. Let her. Ojuku herself makes her or I will go in a gown.
all of us will die. But I would have thought of Ogbonnaya nwụcha mgbe second life ahụ ga-abịa. How are we going to be? Because ihe ịrụtara n'ụwa nke ugbu a iji aka na second life. Anyị second life ji oke mkpa bụ it is eternal life. Ndụ gị na-ebi a na-anwụkwa anwụ again. Ịghọọla gị na mmụọ a na-anwụ anwụ. What is a lamp? So ị kwesịrị iji ndụ dị ugbu a gbawa mbọ njikere onwe gị maka that eternal life. Mgbe Jizọs gachara ebe a ntọfta ha megagharị tụcha ya sị okay, my job is completed. Now people who die can resurrect when I want it. Ha labacha ya na onwe gị nọrọ ebe ahụ n'abalị atọ steji crusade ebe ahụ. Ya nọ n'ili steji ha 3 days crusade. Ịtọpụ ndị na-ama Chineke, ịtọpụ ndị ekwensu jiri ute ka ọnwụ, ịtọpụ ụjọ nke ọnwụ, ya mechasị n'ọnwụ gịnị? Is that not the second? Ya dọkwa fụta to prove it is look at me, I am still alive. O mekwenu nke ịpụta n'otu 10 minutes laba mba. Ọ nọ na-agagharị from the ya ka ebe dị na-eso ya sị peace be unto you. Thomas sọwa asị ọwụ ya. Asị Thomas onye ọrụ ụka weta aka gị. Tinye na mkpịsị aka ka ihu ebe a mara m ntu. Tinye n'akụkụ m ka ihu ebe ha mara m ube ka ikwete na ọnwụ m n'ihi na ngọzi na-adịrị ndị na-ahụ n'anya ma mee gịnị. Ya na-agagharịkwa ha sọ n'ezi kọwasị. Ha nọkọta n'akụkụ mmiri ya bịa nọnyere ha na-ekwurekwu ha ghọta ya sị weta nnukwu butere azụ ha weta na azụ weta nu bred ya bịa hụchaa ya onye elu gọzie ya otu ọ dịsa ha sị Chineke ọ ya ọ dị nna anyị ukwu ọ dị nna egwu onye a ya nyecha ha bred stekwe n'etiti ha mee gịnị. Not only that, ya jụrụ otu ha na-esi agakwa mgbe ọ nọ ndụ ha na-akọrịje na-akọrịje ọ na-ebe ihe rutere ya lee ha anya onye aka ya ha kpabụ mgbe ọ na-arịgo ha na Chineke ndị anyị ukwu ọ na ha ebe ọ na-adịghị Jizọs onye ụlọ hụrụ a na-ewepụ n'anya n'otu a ọ ga-esikwa otu a mee gịnị. What is the lamp? Anyị na-ele anya ọbịbịa. Anyị na-ele anya ọbịbịa. Anyị na-ele anya ọbịbịa nke Jizọs ọ dị nso. Anyị na-ele anya ọbịbịa. Anyị na-ele anya ọbịbịa. Anyị na-ele anya ọbịbịa nke Jizọs ọ dị nso. Anyị niile nọ nga na-eche ka ọ bịa. Mgbe ọ ga-abịa anya niile ga-ahụ ya. Anya niile ga-eme gịnị? Mgbe ọ ga-abịa anya niile ga-ahụ ya. Mgbe ọ ga-abịa anya niile ga-ahụ Jizọs ga-abịa ọzọ n'ebube. Ọ ga-abịa ọzọ Jizọs ga-abịa ọzọ n'ebube. Ọ ga-abịa ọzọ Jizọs ga-abịa ọzọ n'ebube. He's coming again. Adịghị abịa ndị niile nwụrụ ga-esi n'ọnwụ mee gịnị? Ma ndị mmiri riri, ma ndị ọkụ gbara, ma ndị elufuru elufu, ma atara anụ ha ata. Because ya nwere igbo mmadụ taa ya ọ bụ ị ga-anyụfụkwa ya. Chineke ga-ekwukọtakwa ihe ndị a niile onye a ga-emekwa gịnị. Mana mgbe ahụ ha bilichara onye ọbụla na-abịa ịnara ụgwọ ọlụ ya dịka ụgwọ ọlụ ya si gịnị. Ị nọ n'ebe a na-eme gịnị? Ị nọ na-edoziri onwe gị ụgwọ ọlụ ndụ nke ahụ ka na-abịa ndụ juru eju mgbe mmadụ na-agakwa anwụ ọzọ ka ị nọ ebe a na-eke onwe gị ụdọ sị na ị na-akpa ike ị na-eme nganga na ị na-awa anya ị bụ dọkịta.
na ị na-eshi ọnwụ isicha ọnwụ ahụ naanị gị ga-eri ya, ọ dị onye ga-eso gị rie ya. Worthy is the Lamb. Okwu chọrọ iji chịkọta ndị ezi anyị, unu ebezila akwa, onye unu hụrụ ka dịkwa gịnị ndụ, ọ ga-adị ndụ gịnị ọzọ, ọ ga-esite n'ọnwụ mee gịnị. Ekpere a ga na-ekpe bụ, anụla m akụkọ na ọ bụ philanthropist, ọ na-ahụ ụmụ mmadụ ibe n'anya, ọ na-enyere ndị ọ na-adịghị otu ọha n'aka. Ọ dị nwaanyị na-agachara ya sị, ndụ a dịta ọhịa, ọ wee maghị na ndụ aka dịta ọhịa. I put down such a word, ị gaghị ama na m na-eke ntị mgbe ị na-ekpe ya. Ụdị ihe ndị ahụ ndị Chineke na-eme ya George, ọkwa ihe ọ dịka ikpe ọzọ a na-aga ikpe gị, gaba akpọrọ ya that time. Ọnya a ga-abịa egecha ihe ndị ahụ, the judgment is past. Ya bụrụ otu ahụ ka ọ dị, unu gakọta ahụ ya gịnị ọzọ. Ị ga-ajụ m ha ndị nwụrụ anwụ n'oge mbilite n'ọnwụ n'ala mmụọ, ịhụ ndị nwụrụ anwụ ị na-ama ha, ha na-amakwa gị. Ndị nwụrụ anwụ na-amata onwe ha n'ala mmụọ. Ịchọ go to the hospital, watch one mgbe ndị mmadụ na-anwụ. Ị na-eji ha na-achọ pass from this place to this place. Ị na-eke ntị geziwe ntị. Ị ga-ahụ onye nwere ike eti, nna m nna m lele na lenu nna m lenu nna m. Achọ ọkịnị ya asị na ọ nọ n'ikpe, nwa ha dị ha na-akpa ikpe. Mgbe nna ya ga-abịa, ndị ọzọ abịa, biden ọ hapụrụ ebe a na-abanye n'akụkụ nke ọzọ. What is the Lamb? The Bible supported that. Mgbe Lazarus nwụchara, eze dị uwe udodo nwụọ. Lazarus gara ya na Abraham na na-ekuru mmiri na-ataji. Asị eze ahụ lepụrụ anya n'ala mmụọ, ya hụ Lazarus mata Lazarus. Mụkwa Abraham matakwa Abraham. Ya dị, nna anyị Abraham biko, ahụla m Lazarus, Lazarus agara ndụ. Ọ nwụrụ na Lazarus ahụ. Biko rịọ Lazarus ka o tetu nnọọ mkpịsị aka ya na mmiri ebe ahụ ị na-enye mmiri aka, ọ bịa taa akụrụ akpọọla m, kamgbe a m gahitere ebe a akụrụ akpọọla m nnọọ. The Bible say Abraham asị ya, oh sorry, emeela ka oke olulu dị n'etiti anyị na ụlọ. Ndị si ebe a enweghị ike ịgafekwa ebe a. So ọ dịkwa otu Lazarus ga-esi si n'ebe a gahite bịa tajiwa akpịrị gị. Gị nwekwe ike isi ebe a megide gafe. Ị na-arịọkwanụ Lazarus mmiri mgbe ị nọ n'ụwa. Lazarus na-arịọ gị nọ n'akụkụ ụlọ gị. Ọkwa ị nọ na-aṅụ wine, ịṅụọ red wine, gaa ṅụọ green wine, gaa ṅụọ white wine. Lazarus nọ na-elegide elo akpakpị nkọla, ịṅụọ ụtụ n'elu nkọla ya, ịṅụọ ya elu nkọla ya kpụkpị. Gị bịakwa n'ugbu a bụ inwe akpịrị ogologo na nwa mmiri eji na-eme gịnị taji ya akpịrị kpọwarị nkwe, n'ihi na ime ya ihe ụwa otu ị chọrọ ime. Mana ihe ka njọ bụ Lazarus na-eme njọ ebighị ebi. Gị onwe gị mgbe ị batara ịta ahụhụ gịnị ebighị ebi. So mmadụ onwe ọ na-adịkwa ndụ, ha na-amata onwe ndị aka m nọ bụ ụzọ ịbụ ogbenye na slavery adịkwa mma. Ịhụkwa na nwoke a katara obi, ọ sịkwa na Abraham detụ mkpịsị aka gị bịa tajụọ m. Ọ bụ ohu ya ahụ Lazarus ka ọ sị ọ bịa bịa tajụọ ya, tata mmiri dị anyị. Ọ ka chọkwara ịdị ozu. Ọ makwanụ na izi ozi ahụ emere gịnị? What is the Lamb? Emesịa ebee ka ị ga-anọ? Ọ gwara ihe anyị ga na-eche, ọ dị ihe a na-asị cheyi. Onye ị na-etiri cheyi ya bụrụ sị o meziri emezi, ọ nọ na-achị ọchị na-aṅụrị ọṅụ. Ya bụrụ ma o mezighị emezi, ụdị akwa ọ na-ebe ịnụ ya, ọ ka na ị ga-aga uru n'ihi ụdị akwa ọ ga na-ebe. Chee echiche, elee ebe ka ị ga-anọ n'ịnwụ? Ọ bụ na alaeze Chukwu ka ọ bụ ọkụ mmụọ, ọkụ na-ere mgbe ebighị ebi. Olee ebe ị ga-anọ jụọ gịnị onwe gị? Mana chetakwa, ọ bụrụ na mmadụ anwụọ ọ ga-adị ndụ ọzọ. M sị gị ee, ọ bụrụ na mmadụ anwụọ ọ ga-adị ndụ ọzọ. Mana isiokwu bụ
kelee ebe ọ gara agụdata isi n'ebe Chineke olu m akwụsịrị ịda mana olu nke mmụọ nsọ gaa n'ihu ada ekwekwala ka ndị anyị zuo ike tutu ruo mgbe ha ga-ekpebi ebe ha chọrọ ịla wee ka anyị too nwaanyị na alaeze ahụ na ikpeazụ n'aka Jizọs. Anyị na-achịkọta nzukọta nke abalị a dịka m na-ada emekwa n'ịbụ abụ nke ikpeazụ. Enwere ike abụ nke ị maara na mbụ abụ nke a ga-eji chịkọta taa ọ dị ezela anyị ga-eji nọnyere m orubeghị oge unu maka na aka ọzọ anyị mere anyị ji ndị kwesịrị ntụkwasị obi ọ bụ eziokwu mana ka m chọọ ka anyị jiri abụ 306 wee chịkọta abụ 306 ebụcha anyị ekpere ndị ezi ekpere na emechie abụ 306 nọnyere m orubeghị gịnị ọchịchị na-agba Jizọs nọnyere m inye aka na nkasi kwụsịrị inye aka nke m ga-anọnyere nọnyere orubeghị anyasị ọchịchị na-agba Jizọs nọnyere wee inye aka na nkasi kwụsịrị gị onye aka nke bịa gosi obe mgbe m ga-ekwute ụbọchị ndụ anyị na-agafe ngwa ngwa ọnwụ n'ụtụtụ ụwa nka na-efe mgbanwe n'ure dị n'akụkụ niile gị onye na-enwe mgbanwe nọnyere abịala na-egwu dike eze nke igwe kama bịa n'obi ọmịgwọ ọrịa dum gị onye nka si obi na ahụhụ enyi nke ndị mmehie bịa nọnyere ọ dị mkpa ka nọnyere mgbe niile naanị amara gaghị ekwesu onye dị ka ị ga-abụ onye ndu n'udu mmiri n'ọkọchị nọnyere nọnyere ga-atụ ụjọ ndị iro sogbu n'anya mmiri adịghị ọnwụ ole ebe m na-erigide anọ na mmiri ma gị nọnyere gosi m obe mgbe ga-ekpuchi anya na-enwu na mgbachi zie m ụzọ nke igwe igwe na-abọ onyinyo ụwa ga na ndụ n'ọnwụ onye nwe nọnyere amen. Ka anyị niile guzo ọtọ kpere Chineke ka
mba jisi ike guzo ọtọ. Anyị tinye ezinụlọ nke a n'ekpere ka anyị chee ezinụlọ a n'ihu Chineke n'ekpere. Na-ebu obi gị, na-ebu ọnụ gị. Tinye ezinụlọ nke a n'ekpere, rịọ Chineke ka Chineke nọnyere ha. Chineke anyị bụ onye nkasi obi n'ime ahụhụ. Rịọ ka Chineke nọnyere ha. N'ihi na naanị amara Chineke na anyị ekwensu n'ọlụ ọjọọ ya. Ekpere n'ihi ezinụlọ nke a. Rịọ ka mmụọ Chineke na-aga ije n'obi ha, na-aga ije n'ezi ya. Ka mmụọ Chineke chụpụ ọchịchịrị niile, chụpụ ihe niile rụrụ arụ, chụpụ egwu niile. Ihe egwu na-etinye n'ihe mmerụ niile dị iche iche. Ka Chineke nye ha obi siri ike na nkasi obi site n'ebe Chineke nọ. Ka Chineke mee ka okwukwe ha n'ime Kraịst sie ike, ka ha ghara ịma jijiji n'ihu ọnwụ, ka ha cheta na ọ bụrụ na mmadụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Ọnwụ bụ ọnụ ụzọ nke ndụ. Ọnwụ bụ ọnụ ụzọ nke ndụ. Kraịst lụrụ ọnwụ si ọnwụ olee ebe mmeri gị dị, olee ebe ọgbụgba gị dị. Ya mere ka okwukwe anyị sie ike n'ime Kraịst. Ka anyị na-efe Chineke ruo ọgwụgwụ. Ruo mgbe ndụ a ga-agwụ, ka anyị site na ndụ baa na ndụ. Ka anyị ghara site n'ahụhụ baa n'ahụhụ. Chee onwe gị n'ihu Chineke, ekwukwala ka ihe ọbụla kewapụ gị. Ọ bụ n'aha Jizọs. Ọ bụ gịnị ga-ekewapụ m ịhụnanya nke Chineke? Ọ bụ gịnị ga-ekewapụ m n'ịhụnanya nke Chineke? Chukwu ekwekwala ka m bụrụ onye ga-agbacha ọsọ ndụ a, ma m bụrụ n'alaeze. Achọọ m ma ahụghị m. Chineke ekwekwala ka m bụrụ onye ga-agbacha ọsọ ndụ anyị, ma m bụrụ n'alaeze. Chineke biko ekwekwala Chineke, ekwekwala eze ebube. Dịka anyị na-ala, ọ bụghị efu n'ihu gị, kama ka ebube gị soro anyị ebe ọbụla anyị na-aga ike izu ike. Ka ebube gị nọnyere ndị ezi a n'ihe niile ha nwere ime, ka ha marakwa na Chineke nọnyere ha n'agbanyeghị na chi ejiele. Mgbe inye aka na nkasi gwụsịrị, gị onye inye aka anyị bịa nọnyere anyị. Adịkwala n'egwu, kama bịa dịka eze nke igwe nọnyere anyị. Imeela n'ihi na ị nọ n'ebe a rịị. Imeela n'ihi na ibido n'isi mbụ nọrọ n'ebe a. Ka asọpụrụ gị gị onye pụrụ ime ihe niile. Imeela n'ihi nnọdụ abalị a. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka wepụ otu olu anyị na otu obi anyị kwa amara. Amara nke onye nwe anyị Jizọs Kraịst, ịhụnanya nke Chineke na nwekọ nke Mmụọ Nsọ nyere anyị niile site n'ugbu a ruo mgbe niile. Amen. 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 Onye nwe anyị nọnyere unu. Amen. Brief announcement, but before that, may God bless and consecrate this thing for it to be good in our system. In Jesus' name I pray. Announcements by dot 11 o'clock we have started this service. So try